Haneze ndị Igbo ekene m unu. Ebe anyị bata bụ n'obi Igbo gboo dadi ọkụ ya. Nna anyị ukwu ọkụ ya. Anyị amalife bụ dadi. Mana tupu anyị ebido, kedu ebe nwaanyị na-anọ nwoke? Ọ n'aka nri ka ọ n'aka ekpe? Ọ bụ na nwaanyị mmele ego nwụrụ nkwubunye m. Ọ n'aka ekpe ka o ji anọ. Mana ọ bụ na nke nka na-eje okwu ya ma ọ bụ enyi nwaanyị. Ma ọ bụ onye nkịtị. Ma ọ bụ onye nkịtị, ọ n'aka nri. Ndị be anyị unu afụna nne ya lụ. A sị na nwatakịrị na-akpọ okenye nso na-ama ife karịrị ahọ ya. Unu afụna na ife a bụ ife ndị gboo gboo ji wee bịa ndụ bika ya nka. A na-asị na ndị gboo emeghọ mathematics na ha emeghọ physics. Mana ife a kịta emere bụ common mathematics onye gboo onye Igbo ọbụla kwesịrị ịma. Mana na ọgbọ kịta anyị anaghịzi elu ndị okenye nso. Okenye ọbụla efu n'ime obodo anyị akpọọ ya amoosu maka na ebulu amụma sị anyị na okenye niile atawago amoosu. Mana ọ bụrụ ya ka anyị nọrọ n'ụbọchị taa. Ife anyị nọrọ bụ unu n'anya, unu negharị anya, unu ga-afụ ebe anyị bata. Ife a na-akpọ ebe a bụ obi gboo Igbo. Anyị wee sị ka anyị bịa mara ife eji wee kpọọ ya obi Igbo gboo gboo. Nna anyị ndewo, kọwakịrịrị anyị ebe anyị nọ. Ebe anyị nọ kịta ebe ahụ Igbo biri ekere Igbo gboo gboo. Igbo bụ onye mbụ Chukwu kere n'ụwa niile. N'ebe a Igbo ahụ kagidokwuru na nka, ọ nwụrụ anwụ. Ọ kagidoro nka megịnị kagido nka yi na-ana eniri na onwe ha eniri na ọ nwụrụ anwụ. Unu anụgo n'ihe na nna anyị akọwala anyị n'ebe a ka onye a na-akpọ Igbo onye izizi ekelu n'ala Igbo. Nna anyị ajụjụ nna ajụ ugbo ị na-akọwa n'ebe a bụ ebe Igbo bidoro ka anyị wee malụ. Ị na-anya n'ebe a efuru ihe niile a dị ebe a, ihe ahụ lepere ka ihe niile egbutere n'ebe a. Egbutere ebe a. Ihe Igbo jiri bili. Ọ kpatara na ndị Igbo mechara sị ebe ndị ọcha tosin shọ mesịa gwuo anyị wayo na ihe niile o gwukọrọ o buru ya na London. The replica, ihe niile abụzi replica. Ya ọ dị ka ihe niile ya egbutere. Onye anyị ihe afọ ebe ezechara ya. Ihe na-afụ ya n'akwụkwọ na bronze pot. Ihe ndị a niile ọ ihe egbutere n'ala. Then okpu a kịta bụ bronze pot ka ọ bụ. Ọ ya bụ okpu ahụ Igbo kpuru onwe ha onye nwere enu na the whole ana Igbo gbaa gburugburu. Ọ Igbo kpuru okpu a ka eji were ihe akwa dị replica. Mana the original okpu ahụ ka dị mata. Nke a bụ okpu ọzọ diọkpara anyị a na-akpọ dege. Ihe na-anụ dege ma ụmụnne ọ dị manụ first son ya ebe ngalaba ụmụ ya gbasara zakwa afa ebe ahụ. Okpu diọkpara bụ ihe a. Nke a bụ okpu Igbo n'onwe ya. Nke a bụzi nke diọkpara kpuru. Nke a bụ okike diọkpara ihe a kịta bụ okike ọdụ. Nke a bụ ọdụ nke Igbo. Ị mara mgbe nke a na-aka abụ ihe niile aka abụ. Inekwu anya iyi afọ mkpọị na-aka abụkarị aka abụ. Original mkpọị ọnya bụ ihe na-anya efu etu esi ka afụ ya. So eji eweta ya ka abụkwa ihe ahụ. And efuko the man Igbo n'obi onye isi Igbo onye bụ onye mụsara Igbo nọ n'obi ya. Na enwe ike ịba n'ime. Yes. Mgbagawa ka anyị na-eso. Butere ihe ndị a niile na enwere agreement na ejije anaghị ebunata anyị ka ọ dịkwa na ebe a. Mana o buruziri ya na hasizie na London Museum till that ruo today aka na-eji okwu ya. Nna ya ajụ nchọ ịjụ aha one ka obi a nọ. Kedu aha obi a bidoro dịka nna gị si kọọrọ gị ka anyị wee malụ maka na aha dị mkpa. Ọ karịgo 900 BC. 900 BC. Okay. Ka anyị na-agakwa ebe a ebutelu bronze agas. Anyị nwee ike ijekwa ebe ahụ esi bupute. Ebutere ọtụtụ ebe a. O nwere nke ebutere na mgbada ebe a. Then bute ụfọdụ na be Richard anọzie. Nna anyị ukwu na-akọwala anyị nọ onye gburu ichi. Ife bụ igbu ichi bụ nkwado a na-akwado tupu mmadụ echie ọzọ.
ịnenekwa anya Igbo n'onwe ya fụ na ogburu ụdị ichi ahụ. Onye a unu na-ene anya ka a na-akpọ Igbo. Yanwa bụ onye nwe obi a, onye izizi nwe obi a, dịka ọ na-akọwa na ya bụ ife akarigo 900 BC. Unu n'anya unu ga-afụ oche Igbo ji anọ, a na-akpọ ya mpata. Ya bụ ife nke a bụ ejune, ihe akpụrụ akpụ, bronze. Ị na-anya n'elu ya fụ na agụụ nọ n'elu ya. Nke a bụ okuke, unu enwetabugo nke a. Nke a bụ enwere ego a na-eri mgbe ochie before ya enwe ihe a na-akpọ ego ayọrọ. Ego ahụ bụ ihe a, eze ego a na-akpọ isi ego. Nke a bụ part of mpata. Oge anwa agwọ nọ, ihe niile nọ. Nke a nwere ọmọkụ, udu ọmọkụ, ya ọmụmụ ọkụ, ịma ịwa ọkụ. N'anya bụ ihe a. Nke a kịta bụ bronze pot anwa egwutere na ọkpọga nwunye ya na-akpọ ọkpọga. Nwoke bụ mpata, nwaanyị bụ ọkpọga.